N'okwu gbasara egwuregwu, ndị ogbe Ajakpana village Umunya dị n'okpuru ọchị ime obodo Oyi amaburugo ya bụ uko na asọmpi egwuregwu ụkwụ a na-achịkọba n'aha Bishop Atọ Nwachukwu. Ya bụ asọmpi egwuregwu ụkwụ bụ nke achịkọbara n'ama egwuregwu Central School nke dị na Umunya, ebe a nọ wee nweta ozi na asọmpi a dọtara ndị dịgasị iche iche bụ ụmụafọ Umunya eji okwu ha agba izu nakwa ndị enyi n'ikwu na ibe ndị sitere ebe dịgasị iche iche bịa nọnyere ha, gụnyere nwa amadi ahụ na-anọchite anya ọgbanta nkwado Oyi n'ụlọ ọgbakọ omebe iwu steeti a bụ Honorable Innocent Ojike. Ka Ngozi Obileri kọchapụrụ gị akụkọ a. Egwuregwu agba bọọlụ tagburu onwe ya n'akpụ bụ nke bụkwanụ nke ikpeazụ na nke afọ a nakwa nke ebidoro n'ọnwa Nọvemba afọ anọ n'ime ka obodo Ajakpana na Isioye nọrọ nnọọ wee na-eme ndị mmadụ obi ụtọ na obi aṅụrị. Na ikpeazụ Ajakpana village nyere goolu 3 ebe Isioye village satara naanị 1 ka ọ na-ekwu okwu. Nwa izizi onye wubere ya bụ egwuregwu bọọlụ bụ Bishop Chidozie Nwachukwu bụ Bishop Fema Ministries Worldwide kọwara na ya bụ atụmatụ egwu bọọlụ bụ nke nna ha tụpụtara atụmatụ ya afọ 20 gara aga dịka otu ụzọ a ga-esi wee chịkọta ndị obodo Umunya ọnụ bụ ndị nọrọ n'oge ahụ na-enwe ọtụtụ ọgba aghara ma gosipụta aṅụrị bụ na ya bụ egwuregwu bọọlụ nke nna ha tụpụtara n'atụmatụ na-eme nnọọ ihe o bu n'obi wee chepụta ya bụ echiche. N'okwu nke ya ka nwa nwoke nke abụọ amụrụ na ya bụ ezinụlọ ndị be Nwachukwu bụ Dr. Anenechukwu Nwachukwu kọwara na nna ya lagoro mmụọ bụ nnọọ onye hụrụ egwuregwu bọọlụ n'anya dịka ya onwe ya na ụmụnne ya nwoke ndị ọzọ. Kọwakwa na ha na-enwe aṅụrị pụrụ iche ịhụ na ihe nna ha tụpụtara atụmatụ ya abụghị sọ naanị na o jikọrọ obodo ha ọnụ kama na ọ bụzi ihe ndị mmadụ na-elegara anya ya kwa afọ. Ụmụ ya ndị nwoke ndị ọzọ bụ ndị gụnyere Dr. Amechi Nwachukwu na Chukwuebuka Nwachukwu bụ onye haziri ya bụ egwuregwu bọọlụ nke afọ a kọwara na nna ha bụ onye eji Golden Boy wee mara n'oge ọ na-agba bọọlụ ma kọwapụtakwa na ọ bụ ya kpatara o ji wee tụpụta atụmatụ ya bụ egwuregwu bọọlụ dịka ihe ga-esi na ya wee jikọọ obodo ọnụ, dozie ndị ntorobịa ọdụ ka ha jisike hụ na ha tinyere onwe ha n'ihe egwuregwu ọkachasị n'egwuregwu bọọlụ kama ịga na-eme ihe agaghị abara ha uru. Onye ji ọkwa dịka President General nke Umunya Welfare Union Worldwide bụ Injinia Ifeanyichukwu Nwabeze onye kwetere na egwuregwu bọọlụ ahụ agago nnọọ n'ihu ijikọ obodo ahụ ọnụ kpeziri ekpere ka Chineke gọzie ndị be Bishop Atọ Nwachukwu lagoro mmụọ dịka ha na-aga n'iru n'ịkwado atụmatụ nna ha. Ajakpana village bụ ndị gburu iko wee laa ya na onyinye ego nke 1,000 naira 3 dịka ndị meriri na ya bụ asọmpi, ebe obodo Isioye ji 100,000 naira 2 dịka ha gbara ndị nke abụọ. Ojobi jiri 1,150 wee laa dịka ndị gbara ndị nke 3. Anọziri na ya bụ mmemme wee nye ihe onyinye dị iche iche nye onye nyekarịsịrị ọkpụ na ya bụ egwuregwu, nyekwa onye gbakarịsịrị ya bụ bọọlụ na onye chekarịsịrị goolu na ya bụ egwuregwu. Site n'Umunya, abụ m Ngozi Obileri.